Odima Igbo ndị mụrụ nze mụ ọzọ mụ na gị ekene mụ na okene ife na-emụrụ na ife na-anabata ụnụ n'oge Ojemba na Africa Independent Television. Ọnọkụ ukwu ahụ eji mara ndị Igbo, eji akwalite asụsụ, ejiri mara Igbo nakwa ihe niile metụtara ndị Igbo. Cheta na asị na moto gbuo moto eburula, nwata marụ na ya marụgo ndị ichie. Ya ka nji na-agwa ụnụ na onye ọbụla a na-esi ofe Owere na-etinye gị akpọmọ nwanne ịgwa gị eziokwu, ingredients ya ezo ga-ezo. Maka na ọ bụ onye ejiri ego ji afịa na-abụ ihe ọbụla ọ fụrụ n'ime ahịa ọ na-asị hai nna okokpọrọ na-ejiri ego gaa ahịa ọfụ ahịa azụ eji esiri ọgaranya ihe ọsị ihe abụ okpokoro isi azụ onwe ihe m ji ya eme. Maka na ka mmiri ma blọk bụ na ego adịrọ, ọ bụ na ego dị a na-akpọ blọk a na-arụ n'ụlọ ọ dị nke a ka ọ ga-abụ ifu etu esi nna efuru ihe akwụ ebe a arụrụ ya within 3 months, efuru ihe akwụ ebe a 6 months ka eji rụcha ya. Mana onye ahụ na-arụ ka ya 3 years na-asị gị ka mmiri ma blọk ka o si ike de hapụ onwe ife o debere. Chai nwanne, nke bụ eziokwu bụ na o nwere ka ya ga-esi kwa ozu etu a akwasị ozu ọfụma ọnwa agụba nwa ogbenye. Efu ka nwa ogbenye ga na ebe ọ na-asị heo ụbọchị nke ma ọ dị ka ya dị etu a, mgbe ahụ ọnwa agụwa naanị ya nọ. Ya bụ ozu kanopi, ozu gbara mmanye, ozu with gratitude to God, ọ bụrụkwa ozu with regret to announce. Ya bụ ụdị ihe anyị ga-egosi ụnụ na Ojemba nke izu a. Maka na ọ dị mma mmadụ mezie ndụ ya emezie, bizie ndụ ọfụma, zụọ ụmụ gị ọfụma, bie ezigbo ndụ. Ụmụ gị enwekwa n'ike bie ezigbo ndụ nke ọ ga-abụ nne na nna nwụọ enye ha ezigbo onyinye kwadoro maọbụ tozuru etozu, nke ndị bekee na-akpọnụ befitting burial. Nwanne, ọnwa na-atọ n'ụtọnụ. Chai nwanne, etu a ka o si kpọtụ na nso nso a kpọmkwem na Anambra steeti. Ya bụ ụbọchị ahụ ka aka na-achị Anambra steeti, ya bụ Chief Dr. Winnie Obiano siri nne ya na nke ọma. Ya bụ gị bụ nwa afọ Igbo na-ekiri m ugbo, ana m asị dịka ị nọ na-ekiri m, nwa gị ụmụ gị agaghị eni gị, ụmụ gị ga-eni gị. Anyị werezi ohere a na-asị ezinne, ya bụ nne anyị nwaanyị ezinne Christiana Phillips Obiano, ya bụ nne Manafo. Anyị na-asị gị na nke ọma na ịbụ nne ọra, nne ụmụ ogbenye, ịzụrụ ụmụaka so ha ọfụma. Ụmụaka enyekwana gị ụdị onyinye kwesịrị ka enye nne ụmụ ogbenye. Ya bụ ka ị nwụgoro n'ugbu a, ụmụ ogbenye ka ọ ka ewute, ha ga na-asị onye ga-enye na anyị, onye ga-ejere anyị, onye ka anyị ga-eziga ga-agwara na anyị gọvanọ na agụrụ na-agụ anyị. Mana nsogbu a nụrụ, ọgaranya pụọ ọgaranya anọchie. Ya bụ ka nne ọra apụgoro, anyị makwa na nwunye gọvanọ na onwe ya bụkwa nne ọra. Ya bụ ndị ogbenye ndị ụwa na-atụ n'ọnụ, ndị agha na-asị ugbu a kamgbe ezinne Christiana nagoro kezi onye ga-agazi gwara anyị gọvanọ na agụrụ agụgbuo anyị, ụnụ ebewe na nwunye gọvanọ na onwe ya nọkwa, ọ bụkwa nne ọra na onwe ya. Ọ dị mma ka anyị gosi unu ka o si kpọtụ ụbọchị ahụ. Ya bụ ụbọchị akwanyere nne anyị a ugwu ikpeazụ. Cheta na ya bụ nne anyị nwaanyị gbara mkpụrụ afọ 90, ya bụ 90 years. Ka ọ gbasịrị ya bụ afọ 90 wee nabazie akarịa ụka onine ozu na St. Joseph's Catholic Church nọ na Aguleri. Ya bụ mgbe ọnwa ya nọ n'ime ya gbara mkpụrụ ụbọchị 20, 20th of July 2017 ka nọrọ karịa ụka onine ozu ma mekwara ya nke a na-akpọ ụka nkwanye ugwu nakwa iji kene Chineke. Ya bụ Thanksgiving service nakwa outing service nke emere na Sunday 23rd July. Ya bụ mgbe ọnwa ya nọkwa n'ime ya gbara mkpụrụ ụbọchị 23 n'ofu ụlọ ụka ahụ kwa. Ya bụ ụbọchị ahụ de bịa fụrụnụ ndị nọ na-eru n'okwu, ndị na-emebe ọfụma, ndị mma ka esi akwanyere ezinne ugwu. Dịka m na-ekwu na ya bụ nne anyị nwaanyị, nwa ya nwoke bụ Chief Dr. Winnie Obiano akpakwuo dike global. Ọ bụrụkwa so ya nwa ka a mụtara. Ya bụ nne anyị a mụtara ụmụ 4, ndị niile ahụ ndị tinyere aka ụbọchị ahụ wee sị nne na nke ọma. Chief Dr. Winnie Obiano akaracha Anambra steeti a na-asị gị dibezie n'yanụ na mmadụ anaghị efu ebe ihe ya furu. Ọ kwa na anyị nwa ga-eni nne na nna anyị, mana ha anyị na-ekpezi ekpere bụ ka ha emerue. Chief Dr. Winnie Obiano, ị ga-edibe ya.
ama agba. Ihe ukwu mere n'ụbọchị ahịa ukwu n'obodo onye nsọ nke Chineke bụ Fada Tansi na Aguleri. Ka mpịtị nọrọ kwe, njinji wee jie, obodo wee dere jinjim n'ụbọchị akwanyere nne gọvanọ Anambra steeti bụ Chief Willie mmadụ Abụrọchukwu Obiano Akpọkwedike Aguleri Global ugwu ikpeazụ n'abalị 20 nke ọnwa asaa n'afọ 2017 bụ 2017 n'asụsụ Bekee. A sị na oke osisi dara ala, ụmụ nnụnụ eju ọhịa. N'oge ụlọ akwụkwọ Fada Joseph Memorial Secondary School Aguleri dị na kansụl ime obodo Anambra East dị na Anambra steeti, ebe a nọ wee kara nne gọvanọ Willie Obiano ụka ọnwụ nke ọ bụ Archbishop otu ụka Catholic na Onitsha Ecclesiastical Province Most Reverend Valerian Okeke nọ n'isi ya bụ ofufe nrụrụ. Odoziakụ Christiana Obiano n'ịma n'afọ adịghị n'ije ka a mụrụ n'afọ 19 gara aga wee nye ezinụlọ Azodo Manafa n'ogbe ime obodo Eziagụlụ na Obieze Aguleri dị na kansụl ogbe ime obodo Anambra East dị na Anambra steeti. Odoziakụ Christiana Obiano, onye jiri adị n'ije wee mara, biri ndụ o mepụrụ onye ọ dịrị. A sị na anya hụrụ goja ya mma n'ihi na anaghị ahụ ugo kwada. Nnọọra adị n'ije bụ ọka oburu ụzọ. O mechara wee zụọ ahịa azụ mangala na asụ ahịa ose ọkwọdụ dị na Onitsha, ebe ọ nọrọ wee gbapue dịka onye kwụbara aka ya ọtọ, ji eziokwu wee na-aga n'ihe ọbụla ọ na-eme. Ọ bụ ezi omume nakwa ezi omume obi sarasara o mepụrụ onye ọ na-ahịara ahụ. Omume ahụ ka ọ kụnyere dịka mkpụrụ n'ime nwa ya nwoke bụ Chief Willie mmadụ Abụrọchukwu Obiano Akpọkwedike Aguleri Global bụ aka na-achị Anambra steeti nke o ji wee na-eti ịgba n'ọrụ ka ọ dị taa na ya bụ steeti. Onye pụtalola ngwa kenewe Jehova. If you wake up from morning, notibe hallelujah. From January to December, kenewe N'ụbọchị ahụ ka a hụtara ọtụtụ ndị oke mmadụ ndị ọnụ na-eru n'okwu ndị ndọrọ ndọrọ ọchịchị, nke gụnyere onye nnọchite anya onye ji ọkwa dịka onye isi ala Naịjirịa bụ Prọfesọ Yemi Osinbajo, nke ọ bụ onye nnọchite anya ya bụ minista okwu ọchịchị ime ogbe ala anyị dị n'aka bụ General Abdulrahman Dambazao lagoro ezumike n'ọrụ agha. Osote gọvanọ Imo steeti bụ Chief Eze Madụmere, minista nke okwu nke nka na ụzụ dị n'aka n'ala anyị bụ Dr. Ogbonnaya Ọnụ, onye jibu ọkwa dịka gọvanọ Anambra steeti bụ Maazị Peter Obi Okwute ndị Igbo. Chief Mike Okiro, onye ji ọkwa onye isi oche otu kọmishọn na-ahụ maka ọrụ ndị uwe ojii n'ala Naịjirịa. Onye ahụ bụkwa onye jibu ọkwa dịka onye isi ndị uwe ojii n'ala anyị na mgbe gara aga. Ọ gụnyekwara Sinetọ Andy Ụba Igwebuike, Sinetọ Ben Bruce, onye isi oche ndị ọhaneze Chief Nnianwodo. Ndị ọzọ gụnyekwara
ndị eze ọdịnala na ndị onowu. His Royal Highness Peter A. Oyanwa, Eze Dike Ukulu Kingdom. Mmadụ dịka Chief Sir A.O. Emukeme OON, Ezeani Akubum Onowu Neni, ma bụrụkwa onye nchọkwa onye isi oche nke otu jikọrọ otu kansụl ndị onowu na Anambra steeti. Echefukwa mmadụ dịka Dr. Ernest Azụdịalụ Obiejesi, onye isi oche Obi Jackson Group. Onye a na-ekwu maka ya nwere ihe ọ na-eme. Ugboro abụọ ka ekwe na-akpọ dike, ọkpọ ya na ndụ, kpọọ ya n'ọnwụ. Ekwe kpọrọ Nneọra Adịnije Obiano n'ọnwụ ka eluigwe n'ụwa zụkọtara ọnụ na mmemme elimozu ya, nke gụnyere ndị nnukwu ụkọchukwu bụ bishọp n'asụsụ bekee dị mmadụ 55, ndị nke si n'otu ụka Katọlik, otu ụka Anglican nakwa otu nke Pentikọstal bụ nne ya nwoke, na ndị ụkọchukwu dị 200 n'ọnụọgụgụ. Ndị bishọp sitere n'otu Katọlik naanị ya dị 26, nke gụnyere onye nnọchite anya nna anyị Pope na mba Ireland bụ Archbishop Jude Okolo na Right Reverend Nicholas Oko nke otu ụka Anglican Communion. Indeed, only God has the power to end anybody's earthly life at a time when He decides. Today, it is our turn. Tomorrow, it may be yours. When the dead have been laid to rest, take courage. The word of the Lord. May the soul of Christian Obiano and souls of all the faithful departed, through the mercy of God, rest in peace. Amen. Hallelujah. Chief Odoziakụ Ebelechukwu Obiano Osodieme bụ nwunye Akanachi Anambra steeti jizi ohere a wee na-ekele ndị inyom Akanachi steeti ndị a niile. Ọ ezigbo nne di, ọ bụrụ nne di ka ọ bụ nne ka ọ bụ to me. Ndị mmadụ na-ekwu okwu na-adịrọ mma maka nne di, but everything nwere ikwu maka nne di mbụ ife dị mma, because ezigbo nwaanyị ka ọ bụ. Ịfụnanya onwe n'ebe ụmụ ya nọ, ebe nwa ya bụ di m nọ ka o tinye n'ebe nọ kalịalị, that na di m chọọ ime ife ọ ga-asị ya n'iwu bụ na m ga-ekwe before mee ife. So ezigbo nne ka ọ bụ to me, not nne di. Ngwa gezienụ ntị ka unu nụrụ ka Ojemba si wee gbaa ndị mmadụ ajụjụ ka ha si wee saa asịsa gbasara etu ezigbo nne anyị bụ mama Nneọra Adịnije Obiano siri wee bie ndụ ya mgbe ọ nọ n'elu ụwa. Ihe mama melụ bụ ihe famili ọbụla chọrọ ka ọ bata na be ya. Chineke were ogologo ndụ na ezigbo nwa na-achị Anambra steeti ọfụma wee chọọ ezinụlọ ahụ mma nwa wee pụta Anambra steeti wee pụta ụwa niile. Ihe ahụ ife onye ọbụla pụtara ụwa na-achọ. Mama bụ ezigbo mama, ezigbo mmadụ. Ọ sụkwala ọtụtụ ndị mmadụ, o nyere ndị mmadụ aka rinne. O nwere obi ebele, ọ sụkwala ụmụ ya ọfụma. O ji wee zụtara na anyị first family na Anambra steeti. Anyị bịara anyị ficha anya mmiri ka anyị si andụ. Nne ya tọkwala atọ, nne m atọzụkwa otu ha 90 years, mana otu esi na nne bụ nne. Mgbe ọbụla o jiri akwa ụgwọrọ 150 years, nne bụ nne. Mba ya Chukwu nna ka onye wee obuba ji gaa na wee ụmụ ibere n'anya ka mama wa si wee na-eme. Ọkwa ya bụ iwe kasị mkpa. Atụmatụ kịta wabụ the first family na Anambra. N'ọba welu ya bụ uche na akọ wee sowe ụmụ ijeba. Ebe m na-agwa ya iti aka n'obi bụ na ọ ya enwe ndidi, na ọ ya wapụsụpụ ụzọ ịkwa n'ihe, na ọ bụrụ nne ya akwụ ya, so n'otu aka ụwa dị.
at least na otu a ga na-akpọkwa Chukwu ka nke ọ mụtakwa ya na nọsịkwa nka ka ụmụ ya kwakwu ya nke na-enwere bụ ụzọụkwụ nnukwu mama zọ n'ụwa landmark ahụ o debere onye ọ na-eti okwu ya na-eke ofit ife ahụ nne ya kụziri ya maka ijikọta ọnụ and itozi obodo ọ na-eme ya jisi ike na-emesie ike Chukwu nyere ya aka gbaa ya ume ka ọ na-achị ọfụma. Onye di anwụ ọkpụ anwụlụ akị anwụlụ isi anwụlụ mba mama nụwa gosi that di enwenwugodu n'onwe ibe ọ ga-eme wee zụchicha ụmụazị niile zụpụtaba wee zụgidebe wee zụpụtakwuo gọvanọ aṅụlị ka anyị na-enwe ebe ọbụla mama na ọ ga-enwe aṅụlị. Mụ nwa na onwe m eso m na-alụ ọrụ na Anambra steeti n'okpuru gọvanọ Willie Obiano akpọ ya oku si gị bịa ka inye aka inega anya fụ dị ezinụlọ ọ bụ fụ na nne ya bụ ezigbo mmadụ zụọ afọ ọfụma anyị wee gbapụtasị ka na anyị ga-agba mbọ fụ na omere ọfụma bụ ife a ga-eme Chineke nyere aka emesịa ya enwere nsogbu enwere onye ama ụla enwere onye merụla arụ ndị bịa nya abịasigo na ndị mmadụ na-enugharị n'igwe tata ọ bụrụ obere ife o gosiri na mama bụ ezigbo mmadụ o gosikwu na ụmụ ya bụ ndị ezigbo mmadụ o nwere ndị ọ ga-abụ ọbụlụ asị ọ maka na gịnị mee na ndị a nafa bụ ndị ajọ mmadụ na o nwere ga-abịa mịa ma gọvanọ nwa asị ife ri ndị lacha ofe mana efu na ndị mmadụ jụ etu a ka o esi wee dị na-aga na nchịkọta okwu m ana m agwa ndị ezinụlọ ebe akara obi niile nwere mbido ga-enwe njedebe ụwa anụghị abụrụ ebe obibi o nwere ife imechara n'ụwa pụọ ome etu ọbụla o si na-ede ndụ gị bụrụgoro ndụ ego na akụ na ụba ụwa dị na be gị olu oge ị ga-anwụ na ị ga-eme gịnị ị ga-anwụ. Ụmụ ya na-agwa mmadụ niile especially ndị famili Obiano ka ha jidesie Chineke ike and ebere m ụwa ka ndị niile si ebe niile bịa maka ịdị mama ka ha na-ala ka Chineke na-ado ha na na Chineke nọ n'eluigwe ya anabata mkpụrụ obi ozi obodo anyị nwere bụ na anyị bịara ka anyị kelee Chineke maka ọrụ ọma ya niile n'isi nwaanyị a onye ọ masịrị Chineke na onye ga-amụta gọvanọ Anambra steeti ga-esi na Anambra North maka na since ụwa jiri bido ọdọ nka onye Anambra North abụbụgo gọvanọ. All I just have to say to my friend, the Executive Governor of Anambra State, is that the death of the mother is a lesson to all
all people that are living, including those of us that are here today, that one day it will be our turn, just one by one. N'abalị 23 nke ọnwa asaa n'afọ 2017 ọ bụ ụbọchị ezinụlọ Willie mmadụ Abụrọchukwu Obiano akpọkwe dike Aguleri Global aka na-achị Anambra State nọ n'ụlọ ụka St. Joseph's Catholic Church Aguleri wee bunye kekere ụwa okpekene ruwere ya maka ezi ndụ pụtara ihe. Ezinne ya bụ Doziakụ Christiana dị n'ije na-eme n'afa Obiano dịrị mgbe ọ dị ndụ n'elu ụwa. N'ụbọchị ahụ ka ahụtara aka na-achị Delta State bụ Sinetọ Ifeanyi Okowa tinyere osote aka na-achị Ebonyi State tinyekwara osote gọvanọ Anambra State bụ Dr. Nkem Okeke. Ndị ọzọ gụnyere ọnụ na-ekwuchitere ụlọ nzukọ omeiwu Anambra State onye kara ụka inye Chineke ekele n'ụbọchị ahụ bụ Bishọp Dennis Isuzo nke Diocese Onitsha. Onye kwuru okwu Chukwu bụ Bishọp Jonas Benson nke Diocese ụka Catholic na Ọka. Aka na-achị Anambra State bụ Chief Willie mmadụ Abụrọchukwu Obiano akpọkwe dike Aguleri Global ji aha ezinụlọ ya niile bụ ezinụlọ Philip Ọnụọra Obiano wee na-ekele unu niile maka nkwado unu n'oge iru uju a niile. Ka Chineke kere ụwa gọzie unu niile o nye unu ihe akụ ihe nwe udo dịrị unu ka ọ na-ede. Ọ dị mma ụnụ afọ ka o si wee kpọtụ kpọmkwem na be Obiano ezinụlọ Obiano ụbọchị akwanyere nne anyị ugwu ikpeazụ ya bụ nne anyị nwanyị Adinije onye nke gbara 19 ya bụ Chief Mrs. Christiana Philip Obiano nne Manafo. Ụnụ afọ ka esi kwanyere ya ugwu ikpeazụ. Ọkwa gwara m ụnụ na ọ nwere ofu nwoke gbara 18 jebe ụlọ ọgwụ jeru na nke dọkịta si ya dọkịta na ntị na-enye m nsogbu. Dọkịta si ya si kedu ka o si eme gị? Ọ sị dọkịta nwa m kemgbe otu izu ụka ugbu a ana m anụchazi ntị ọfụma. Dọkịta si ya hewu nna ịdị afọ ole? Ọ sị ya dị 18. Dọkịta si hewu nna anyị ukwu 18 gaa na-asịkwa na ị na-anụcha ntị ọfụma. Kedu ihe ị chọrọ ịnụ ugbu a? Kedu ihe ị na-anụbeghị? Ya bụ ịgwa gị eziokwu nne anyị a o rikwere ndụ ọ rakwara ndụ maka na mbụrụkwa gọvanọ tupu nne m anwụọ de ọkwa befiti mberia ka m ga-enye ya ịgwa gị eziokwu mana nke bụ eziokwu bụ na ọ nwere mgbe ọ na-amasị anyị ka ndị anyị fụrụ n'anya rapụ anyị wee naba mana ọ bụrụ na ibi ndụ o biri ezigbo ndụ riekwa ndụ mara na ihe bụ ndụ ka anyị sịkwa gị ndo ọzọ ya bụ Chief Mrs. Ebelechukwu Obiano Osodieme biko dibe ya na nke m na-ekwa n'ụbụ ka anyị tinyere ụwa obiọma maka na onye iwe ụwa karịa ya njọ ọ na-abụ eweta iwe amụtụkwa na amụ ka ife na-aga aga. Ọ bụ na nne anyị etinyere ụwa obiọma ọkarị ịgba 19 ya bụ ihe m ji m kwụtụkwa n'etu a ma ekwokwana ka anyị mụọ obere amụ mana nke bụ eziokwu bụ na ọ na-ewute anyị na nne anyị a arapụghị anyị wee nọwa mana ọ ya ife ya eme ọ ya emerịrị ofu ụbọchị ọ chọziri ọ fọziri sọ mụ na gị ka Chineke doruokwana anyị ka anyị gbaruo 19 ma ọ bụ karịa tupu anyị anaba. Chief Ebelechukwu Obiano Osodieme ụmụ ogbenye mazi anụghị ugbu a na o nwere ife ụra mere anya pere apịa lakpụrụ n'ime isi ji dere ededenye na mmiri ọkụ ya bụ na ihe ha ka na-enweta bụ mbụ ha ga-enweta ọbụla dị karịa maka na ọ na-abụ nne ọra apụgo nne ọra anọchiekwa. Etu a ka anyị ga-esi wee pịachi ya na agba ojemba nke izu a ana m asịsị gị bụ nwa afọ Igbo kiriri anyị ugbu a ebe ọbụla ị nọ onwe nke ị na-eme ịchọ ka abịa chịkọlata gosiri gị ya n'ọnọkọ abụ ojemba ụdị ememme ọbụla ọ sọrọ ya bụrụ ebe ọbụla ọ sọrọ ya bụrụ ebe ya bụ ememme na-akpọtụ ị na-agba ọfala ị na-echi echichi na-ekupụta nwa ị na-emepe ụlọ ị na-agba akwụkwọ ị na-ememme mmemme ụdị ememme ọbụla sọrọ ya bụrụ ịkwa ozu ụdị ozu nke ahụ n'okiri ka akwara taa ya bụ na be Obiano dị ka akwara nne anyị kpọọ anyị n'akara ekwentị ndị na-ahụ n'ihu onyonyo gị ka anyị na gị karịa ka a gwa gị ihe a ga-eme ji ka ọ bụrụ ụtara ka a mara ji ga n'ubi na nke ga n'ọba ka a chịkọlatakwana ya
gosi ụwa niile n'iso na ndị sibirenụ ya na-agbọ maka na ọ na-abụ onye kpọọ ji ya nwa ji ya aza nwa ji. Aka m onye nke gị aha m efula mana unu na-etu m the ambassador extraordinary ndị Igbo Gaddafi ma na-aza udo wee chia. Ana m asịzi ka egwu anyị gbafọrọ taa dịbazie ụbọchị otu Igbo a ga-akwa nne ya nnọra osodieme emenụ ka anyị karịa ka anyị bịa manụ ma onwe ihe a ga-etinyere fada na buutu maka na onye gbara ọsọ na-arachakwana oroma ọnna anyị niile ka ịbụkwanụ ezokwa mbụrụkwa ndị ogbe ogbenye bụ ndị isi ga na-eleta anya hapụkwa ya anyị yi ebe a osodieme emenụ ka anyị bịa ka anyị gbaa gị ajụjụ ọnụ ka ị gwakwa ihe ndị nwere na ịkwadore ụmụ nwaanyị ndị Anambra niile ị ga na-emere ha ka ụwa wee na-adịrị ha sirili welele.